Amen and amen. Amen. The Lord is good. All the time. Let's be with Him there. Onye ama Jizọs, ọ bụ na mụ na gị ebiro, onye kwanụ ka mụ na ya ga-ebi? Maka na okwu gị nke Matiu isi nke 28 amaokwu nke ọgụ sị, ee, aga m ebielu unu wee ruo n'isi njedebe nke ụwa, mgbe onwe m ga-ebiekwaziri gị Jizọs. N'okwu gị nke Matiu isi nke 11 amaokwu nke ọgụ na 8 gasị, bịakwutenụ m ndị bụ na anyị ugbu na ndị na-adọba onwe unu n'ọrụ, aga m enye unu ezumike. Jizọs, aga m abịa. Ụmụnne m na-aga abịa. Eze Chidioke abịama, Jizọs, aga m abịa biere gị, maka na ọ bụ gị bụ ụlọ akụ nke ndị nsọ. N'ime gị ka uju Chineke niile nọ wee zuo oke. Ebere, afọma, ọgọ, agamniru, iwe ndụ ọhụrụ dị n'ime gị. Aga m abịa biere gị ka amara niile nke nna che n'ime gị wee bụrụ nke m. N'ihi na okwu gị nke Kolosian isi nke 3 amaokwu nke 3 sị, ezona m n'ime Kristi. Ee, mụ onwe m ga-anọgide n'ime gị Jizọs. Yes, Lord, I will be with you always, even to the end of my life, both in life, in death, and in life. I will be with you. Jesus, I will live with you forever and evermore. Jesus, I will live with you forever and evermore. Jesus, I will live with you forever and evermore. Jesus, I will live with you forever and evermore. Mighty Jesus. In Matthew chapter 11 verse 28 says, come to me all you who labor and are overburdened, and I will give you rest. Jesus, I will come. My brothers and sisters, will you come? Yes. Tomorrow. Jesus Christ, the same
anything pass me from you, even then, I'll be with you, Jesus, forever and evermore. Because you are the only one who can turn my tears to cheers, my disappointment, appointment. I will be with you, Jesus. Comfort and Redeemer, I will live with you forevermore. Mighty in battle, first and the last, you be my God forevermore. When I look at my front, Jesus has conquered my sins. When I look at my back, my worries have been taken away. When I look at my right, my son is there watching over me. When I look at my left, he's there fighting for me. Jesus, I will live with you forever and evermore. Jesus, I will live with you forever and evermore. Jesus, I will live with you forever and evermore. Jesus, I will live with you forever and evermore. Chukwu anyị ebere, anyị ekele gị o. Chukwu onye ebere, Chukwu imela. Chukwu onye ebere, Chimo imela. Chukwu onye ebere, Chimo imela. Chukwu onye ebere, Chimo imela. Chukwu onye ebere, Chukwu ọma n'imela. Chukwu onye ebere, eze bi n'igwe imela. Chimo onye ebere, aka na-agwọ ọrịa n'imela. Ụzụ nke na-abụ nwa, odumeje mba imela. Chukwu onye ebere, Chimo imela. Chukwu onye ebere, Chimo imela. Chineke m. Chukwu onye ebere, Chimo imela. Chukwu onye ebere, Chimo imela. Ngị onye ebere, echeta m okwu ebere gị, okwu ọgbụgba ndụ nke o pụtara ihe n'akwụkwọ ya amụma Ezikiel isi nke 16 amaokwu nke 60. Gasị aga m echeta ọgbụgba ndụ mụ na unu gbara mgbe unu nọ n'ikoro na agbọghọbịa, ọgbụgba ndụ ịdịkwa na mma ọzọ. Onye ebere, meenụ ka anyị na-agịdịkwa na mma ọzọ. Ịbụ onye ebere o, papa n'ịdịma o. Ịbụ chi ebere, ọga onye ukwu o. Ịbụ onye ebere, ọdụpụta okpere azụ. Chi onye ebere, ọgaranya imela. Chukwu onye ebere, Chimo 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 imela. Chukwu onye ebere, echeta m okwu gị nke Aịzaya isi nke 40 amaokwu nke 5, ebe i kwuru sị, aga m agbaghara mmehie unu niile ma chefuo ajọ omume unu niile. Onye ebere, echeta m okwu gị nke Abụ Ọma nke isi 103 amaokwu nke 3, i kwuo sị, aga m agbaghara mmehie unu niile ma nyekwazi unu ọgwụgwọ nsọ. Onye ebere, daalụ. Ebere gị na-asa mmehie, ebere gị na-anabata ndị a jụrụ ajụ, ebere gị na-eme onye abụghị ihe ka ọ bụrụ ihe. Daalụ Chukwu.